Kenezi boy ya n'Ozuburu eze ndị Igbo na Iceland ọkwọta Ozuburu ọ bishọp ndị egwu na-ekwe ekene Agbalanze ama Igbo niile anyị bịara na akwụkwọ ọra gị tata egwu eme onye ka nwa mmadụ egbugwe n'ihe egbu na ọ bụrụ ya bụ chi ọka nwa ogbenye egbu n'ihe ọ bụrụ gị bụ Chukwu egwugwu anyị ihe oje mgbe egbu ihe enu ụwa ekunye m njem egwu tata ụbọchị bụla Ozuburu ga na-ejo onye ka anyị ji kwado jebe Ozuburu nwoke osisi ya kwuchiri ezi na-eli apamma ya ka anyị ji lute Ozuburu Ozuburu ancient kingdom ewe Ozuburu enwere obele onye Ozuburu niile bụ nnekwu oke aka mgbele ọ daziri ozu ọjị chi Ozuburu anyị abịa ibe na-emela Ozuburu ibe ikelele udu n'ovu anya nalọda o nwere oke nwaanyị na-achọ nebuo ọbịa ya dịbụ dị ya bụ oke nwaanyị ji gbaba ibe anyị gbali na moto erike bụ a na-amara ibe ama ya dịbụ dị high ship o si n'ụzọ Chukwu bụ ọka onye ka anyị na-ekwu maka ya ka anyị ji bịa Ozuburu ya bụ n'okwu mama anyị na-ekwu odidi Igbo niile oyibo a na-agụrụ ọgwụ ọnụ ibe o mere erike ekweni okwulu ọnụ ewe oyima Agbalanze n'Ozuburu egwu na-akpọgo Agbalanze ezugwu mba n'Ozuburu egwu na-akpọ gị ezugwu mba ndị Ozuburu ji ede ụmụndabụlọdụ ji ezugwu mba dị ya ọkwọta Ozuburu niile ọkwọta Ozuburu ọgị ka anyị na-ekwu oke mmọnwụ na-eto ọgwụ ya ọkwọta Ozuburu ya onye Ozuburu ancient kingdom ezugwu mba egwu abịa Uburu one of Uburu kingdom na Delta State
wegozie mede sugbe na mbọ gị oyim Ugwumba Ugwumba 1 n'Abugo nke dị n'Enugu steeti ọrụma ọlụlụ ka echichi enye echichi ọkasị akasị oyim Ugwumba na Ngaduo ụbọnyị ka anyị ka na-akọwalụ unu mmụọ ya ka anyị ka na-egwugwe onye ka a na-etukwu shinshin lashi shinshin jụrụ ọnụ na-achị ewe egwe loteghị ihe enu ụwa nyabụ odogwu enyi na-akọwalụ unu high chief ọ si n'ụzọ Chukwu ụmụọka na ozuburu eriogiriga si wee we n'odogwu ozuburu ji wee gawa n'iru kalịsịa tata wede ka ji gba unu ejebe si kpọtụlụ eze ekele ụna si kpọtụgwuela eze n'ụna ọsọsọ onye na-ekwu nwale ibe ọ na-eme tata ebe oyim anyị na-ekwu ọlụọma ọlụrụ ụmụ ozuburu ji na-esibu anya etinye ya na ndị igwe inkansu nke nwere n'ọzọ Ancient Kingdom ọzọ ya bụ odogwu enyi na-ekwu nne mụrụ ya nne ya gbalị ya aka ebe o wee bido gụba akwụkwọ ka nwa si agụ akwụkwọ oge o ji kwụsị ya sị na ya ga-achọba ibe ọ ga-alụ ya bụ odogwu nwa m wee jebe ọmụmụ abịa n'otu Ọnịsha do ọ banyela abịa eletrik ka o wee dị